Somebody will just call, I live in Christ and Christ lives in me. Oskatanya, go away. In Jesus' name, go away. You have caused problem to generation upon generation. Preacher man, am I trying to teach you something? No matter how you try it, you have scattered it. And you will go somewhere, and the native doctor will tell you, you destroy your father's altar. Go and offer sacrifice there. You say yes. Or say not the 3 stone. You say yes, it's 3 stone. You can bring 3 stone. You put it. Do you remember the words that your father dropped there? Now you don't remember anything. Now your father used to. The native man did not tell you, dog. They say go and do something. You go and buy goat. And you think that the altar have accepted it. No. This altar started with a man, and it must surely end with a man. That is when we now need people called men. It's not assignment of a woman. It's now assignment of a man. And it's not assignment of the young one. It's assignment of the oge ụfọdụ anyị bụ ndị mmadụ na-amalụcha nke bụ eziokwu ma kpudo ya ihu n'ala. Ọ bụrụ na ị gelo ntị ọfụma n'ọnụ mmiri okwu pụtara n'ife ejije a anyị kirichara ugbu a, ị ga-anụ ka nwanne anyị nwaanyị a na-akọwa na enweghị ike ịpụta mmadụ asị gị na ya emebigo mmụọ dịbe nna gị sọsọ site n'okwu ọnụ. Okwu otu anyị bụ ndị mmadụ ga-apụtakwasịkwa ndị mmadụ na anyị ji emebie nya bụ ife na ife ndị a bụrụghị ife ndị ochie. Kedụzi nke anyị ga-eso eso? Mgbe ncha ọkwanụ nsogbu ụtụtụ maọbụ ụfọdụ ndị isi ụka tinyelu ụmụnne anyị kafa nọ n'ime ya ugbu a. Ka na-abịa n'elu ụwa kịta maọbụ n'akụkụ ụwa anyị bi na ya kịta, ọtụtụ ụmụnne anyị na-aka ewelu ọnụ mmiri okwu onye isi ụka gwara ha karịa eziokwu ha nwa n'onwe ha ma n'ime onwe ha. Ọtụtụ n'ime ụmụnne anyị, ọ bụrụ na ndị isi ụka gwa ha sonye isi n'ọkụ, ha ga-amakwa na ọkụ ahụ ha ga-esonye isi na ya ga-emerụ ha ahụ. Mana maka ifi na ụkọchukwu maọbụ prọfet maọbụ prọfetes anyị kwu ijeje sonye isi n'ọkụ. Ọkwa unu nụrụ ka nwanne anyị nwaanyị akọwalụ na inweghị ike iji sọsọ okwu ọnụ apụtasị gị maka na etere m mmanụ na m emebie ife a n'aha Jizọs, na ọ bụghị etu aha ka esi eme ya. Mana echi niile ọkwa ndị isi ụka ga-atụgharịkwa wee sị gị na ike adịghị na ya bụ ife na gị ji ebusi anya na onweghị ife ome. Ọtụtụ n'ime anyị merụ ụdị ife a maka na ndị isi ụka anyị kwuru nọ na ntaramahụhụ wee luwe echi. Ọtụtụ n'ime anyị atụfugo ndụ ha. Ọtụtụ n'ime anyị nọzi na gbagoro gbada, ndụ ha enweghị ozi ife ha ya eji ha kụtara isi ha na-emezi na ndụ ha. Ka o si ka njọ ọbụla enyemaka adụghọkwụzi, ka o si ka njọ ọbụla ụchụ ha bụzi karịziri nke ife enwere ike ịsachapụ n'otu ahụ maọbụ ahụ na-abụ na-abịa abịa. Kedu ife m na-akọwa? Ndị nwa bụ onye na-eje emebi okwu ndị ichie ebe nna gị maka na onye isi ụka gwara gị mee ya, maka na idebere ahụ n'ichegharịgo iwe je mebie okwu ndị ichie ebe nna gị. Ọkwa unu nụrụ ka nwata nwaanyị a na-ekwu ya, nke nwa na-emebie ka imebicharụ ife ahụ afụrụ anya, imebili okwu ọnụ ahụ ndị ichie gboo kwuru wee fibenya bụ okwu ndị ichie. Maka ndị ga-asị kpatakpata onye be nsogbu echi niile ha ewugharị anya ka ị na-ewugharị ya, ichetelu okwu ekwuru n'ọnụ wee kụọ ọfọ wee wube nya bụ obi. Ichetelu ife ndị gboo na-enye nya bụ ife. Ọtụtụ n'ime anyị nọ na ntaramahụhụ n'ụbọchị taa maka na ifi enwere ike ọ bụrụ na ụfọdụ n'ime anyị eriwego ife mmụọ be ha na-asọ nsọ na-anaghị eri n'oge gboo. Ife ọmụmaatụ, onwe ndị na-anaghị eri ejuna n'oge gboo. Ọ bụrụ na ịjụọ ese na iluo ndị okenye nso, a ga-agwa gị otu ife maọbụ ụzọ ife na-abụọ merụ na ndị obodo na-aha eri ejuna. Mana taa ọtụtụ n'ime ndị a obodo ha na-anaghị eri ejuna na-asụ ejuna na-erizi ejuna n'ụbọchị taa. Enwere ndị na-ekwesịghị iri nchi ewi wee dịrịzi agaba. Taa ha ji maka akpịrị ụtọ anụ fa na-erizie
debe ahụ na onweghị ife ome. Enwelu ndị be ha na-anaghị egbu eke, mana taa ha na-egbuzi eke si na na-enyere gị ikike ịzọdo eke ụkwụ n'isi na ekwensu ka ọ bụ. Ife ndị a na ife ndị ọzọ bụ ife na-ebute elu gị aka ogheli n'ime ndụ. Ife ndị a bụ ife ndị ọzọ bụ ife na-ebutere gị mkpọrọmasị ntaramahụhụ jebe gbagoro gbada ị nọrọ na-akwụgharị. Enweziri ike ije ebe dibịa nke a ọkọrụ gị ife sọrịa, ije na nke onye ọzọ ọkọrụ gị ife sọrịa. Ife ọzọ ị ga-ekwu bụ na ndị dibịa amaghazi ife ha na-alụ. Gee ntị, ọ bụrụ na mmụọ so gị achọghọ ka dibịa gbapụta ife na-eme gị n'afa, onweghị ụdị ahụ ọ sọkwụrụ ya bụ dibịa ka enwere ọtụtụ ife ndị mmadụ na-amahụ. Mmụọ so gị ka ọ dị n'ụdị mmejọ imejọrọ mmụọ so gị, enwere ụdị ụchụ mmụọ so gị ga-agba gị maka mmejọ imejọrọ ya. Tupu dibịa agbapụta ya n'afa, dibịa nwere ike ịgbapụta nwunye n'afa bụ belụsọ dibịa na-asọ nsọ. Ya dibịa na-asọ nsọ sọruo nsọ n'isi aka ya dị ọcha nwere ike ịgbapụta nwụdị ife a. Maka na ọtụtụ n'ime anyị ite na ike ha kwa n'afa na afa na-ekpughe ife. Eziokwu afa na-ekpughe ife niile, mana ọ bụrụ na mmụọ ahụ imejọrọ kpọrọ ya na ọ gbara gị ụchụ dị egwu, okpu afa n'isi gị. Ịma na ịmarụ na mmụọ na-ekpu afa n'isi mmadụ, okpu afa n'isi gị. Ife sọrọ gị gbaa afa n'elu gbaa n'ala, ije a na-asị gị ndị mmiri, ije a na-asị gị jee gbuo anụ, ije a na-asị gị jee nọọ nke ọzọ. Mana nke bụ isiokwu sekpu ntị, mmụọ ga-ekpu ya, onwere dibịa ga-agbapụta ya. Ị ga-amazi ụdị alịrị ịchụkata, ị ga-amazi ụdị àjà ịchụkata tupu ị nwee ike wee bata na be dibịa na-edebe nsọ. Dibịa ga-abụ okwu mmụọ anụ ife o kwuru, dibịa na-asọ nsọ na-emetọbeghị aka ya tupu enwe ike gbapụta ụdị ife a n'afa. Ka ọ ka ha ma otu a dịka unu kwara ya bụ abịa n'ụdị okwu a na-abụ okwu ndị nwoke. Mana n'ụbọchị taa, eziokwu na ngalaba Igbo buru ibu. Enwere ọtụtụ Igbo mpaghara Igbo ga-abịa ịpụta ọ bụrụ na nwaanyị na-ebu ọfọ ndị ichie dịka ha si kọ na mụnwa ejibeghị anya mfụ. Mana tupu ruo oge anyị ga-eji anya anyị fụ. Aka mbụ Ada Ndị Gboo, nyere m aka pinye aka n'akara ịfụnanya, zonye okwu na ngalaba okwu nke ka nke. Zonyere m okwu na ngalaba okwu maka na o nwere ike ọ bụrụ okwu ahụ i kwuru ka onye ọzọ ga-afụ ọ baalụ ya uru. Tụsakwa okwu a ka o rute mmadụ niile aka. Ada Ndị Gboo bụ afa m. Ka emesịa.